ọkwa maka egwu ya na ihe ọma niile ọ na-akụziri ndị Igbo site na egwu ya mere na ndị fụrụ ya n'anya jikọtara aka ọnụ wee mere ya mmemme ịgba afọ 91 nke ọ gbara nso nso a. N'eziokwu Gentleman Mike Ejaegha bụ nwafọ Igbo. Egwu ya ga-adịgide n'ụzọ pụrụ iche maka na egwu niile ọ kụrụ bụ egwu o ji kọrọ ndị mmadụ akụkọ ịmụta ihe n'ụzọ ego na n'ụzọ na-atọ ụtọ nke pụrụ iche nke ukwuu. Ngwa sapụzie ya ugbu a ka ị wee gee ma kirie otu eji mere ya mmemme ịgba afọ 91 nke o mere nso nso a n'obi ya dị n'obodo Enugu. Lekwanụ mmemme Gentleman Mike Ejaegha, nwoke akụkọ n'egwu, nwoke gụrụ omekagụ, nwoke gụrụ n'ụwa mgbede ka mma. Ọ gụkwara ji amụ mma na ndụ, ya mere ndị fụrụ ya n'anya ji jikọta aka ọnụ wee jaa ya mma na ndụ ugbu a. Ngwa lekwanụ ka nke a niile si mee. Biko ndị Kalik unu na-agọ mmụọ adụ m eje Kalik adụ m agọ mmụọ katkizim gwara m gọba mmụọ onye bụ Chukwu ọkasị akasị jegi ebili na onwe na-ewu n'isi n'ime ka o ji enwe isi jerebe okike ese egwu ụwa nke ikpe niile onye bụ Chukwu ị na-agọ mmụọ maka na ọ dị na-ekpela anyị na-ekpe n'ụka Katọlik. Ekele Maria jupụtara na Grace egwu anọnyere gị ịdị ngọzi eti ikporo niile ọ bịazi ngọzi Nwafọ bụ ọ bụrụ na ịfụrụ Mike Ejaegha tata ndụ dị ya na 10:30 ụbọchị Tuesday bụ nwannechi tune to 92.9 na gịnị ya ga-anọrị from 10:30 to 11 o'clock. Unu ga-anụ onu a na redio. Nna m na-abịa ọ gwara gị iwe keke na-abịa odogwu agata aka akwa dị ebe aka nwaanyị anya n'ọnụ ọdụ ka o jiri anụ ala. There's a problem.
Kediobalia. Or give Dioba. Dioba Mbachelunu. The moment to our Siano, don't know the Makakabu go to here. I am Hubalia. Makiba, we find them together. I know Sionia. Kaikesu, and we are more. Over 90 years, they go on one and to say. They go on and to it. You want to do more from the if I didn't work it out, you will go. No, 60. So, I'm going to deal with the problem. I talk, I go say, but you can't cake. It's never gonna get good. Ubachelunu. All you have to stretch, I can't near to this cake. And Bella, I'm not a memo. And Bella can get to a cake. But who Bella know surely his goodness and mercy shall follow Mike, and he shall dwell in the house of the Lord forever and ever. People call the catch. Join the picture. You can't even you can answer what's your Daddy, I was going